eziokwu. Echefuola m kedu m na-edebe kedu ife ụmụnna, good evening, good morning. Ebe ahụ na ị nọ wee na-afụ m kịta, ekene ka m bụ wee bịa. Ekene m onye ukwu, kene onye nta, ekene m nwoke, kene nwaanyị. Asị m ka onye chiri ya zelu. Biko na anya si a, without wasting time, ụmụanya kwuru m na this time around achọghịzị m ka m na-egbu oge, achọghịzị m ide egbu oge, achọghịzị m ide egbu oge. Mpụta gaa straight to ife m bịa, and amaalụ na o nwere ndị ga-achọ ka ba contribute to this night. Well, the fact is this: I did a video today where I post over somebody nọ na rant. Nwanne, ana m eche na by now na ọtụtụ ndị mmadụ ga-enwego sense, especially ụmụ oke na busu niile na-ekwugharị na Facebook ma TikTok na-aṅụ mmiri elu na-akọgheri na ha na-achọ freedom. Ndị agbacha ọgwụ ebe n'isi. Somebody kwuru wee sị na ọ bụrụ na federal gọọmenti gburu Nnamdi Kanu, ọ na ha ga-egbu Nnamdi Kanu, na ihe niile ga-ebenatago. Afọ amụ nke tọrọ Nnamdi Kanu ma nke Nnamdi Kanu tọrọ ka ọ na-awụghara na-akọ akụkọ. Famili ya agbachite nkịtị. Ndị na-enweghị ebe ha si enweghị ihe jikọrọ ha na Nnamdi Kanu nọ n'ebe ị na-aza IPOB n'ọnụkwa ị na-efegharị na-ekonukọ, na-ebu ilo na asị, na-akparị nne gị, na-akparị nna gị, na-akparị chi gị n'ụwa gị dị nzuzu. Ọ na-abụ onye kpọọ iyi ma onye kwu ha n'okwu ya ha eme. Ihe niile a this man a na-akpọ Chigozie kwuru, gịnị na gịnị ka o kwuru? O kwuru wee sị na ọ bụrụ na a ga-egbu Nnamdi Kanu, naanị Igbo ga-ajụ oyi. Ife nna achọ ịjụ gị na-awe ara ahụ na-awego ka nna ajụ, gịnị ka nwoke a kwuru Ijele Speaks na-ekwube? Ọ na-afụ Ijele kpụrụ, ọ na-eji adreesị ya ka ọ nnọọ ka ọ bụrụ na o nwere ihe ọ na-akọgheri na-agbasiri ọgwụ ebe n'isi, dịka ebe eji eje gbaa setos ụmụ anwụnta na-efegharịzi na-asọ isi na-ekwegharị everywhere. Since how many years? Since 2018 ka 2019 Ijele batara Nigeria ka 2020. Since how many years Ijele ji bata Nigeria? O kwuo na ihe a na-adị pụta kwuo ya n'ihu DSS, kwuo ya n'ihu onye ọbụla na ya ga-eji aka ya egbu Nnamdi Kanu. Nke a bụ asị ijegharị ya ma ọ ka edebe echi. Ọ na-agwa gị efu onye ga-akpụrụ jee kpụpụ ya kọt. Ọ bụrụ na ya atụ ya akpụkpọ, ịtụọ ya akpụkpọ, onwe ihe ị ga-eme eme, onwe ihe imeniri ya. For how many years ọ dị open na-ekwuru onwe ya okwu, na-agagharị, na-agbapụ n'afọ, na-aga place to place. Ruo ndị agha na ndị amị ahịrị bata n'ala Igbo. Agha ya bata na Imo steeti, ya bata n'Imo steeti, ọ bata Imo steeti. Ya na ndị JTF ahịrị bata n'Imo steeti. Ọ na-agagharị na-agba vidiyo ya na-afụ ya, sị gị put body. Enwe ịgbọnye ụja ụmụ bingo chiwawa. Ikusi nwe ume ike, onwe ihe imenwu ịbanwegharịa mba. You no fit do anything. Onye nke abụọ a fresh person ọ na-ama onye ọ bụ ya ka ofu idiot nọ na UK ga-ekpoghe ọnụ ya na-akọgheri na ọ chọrọ onye ga-ewetara ya nọmba onye mara ebe obi, mara businesses ọ na-eme, this that and that. Ịdị serious? Ọ bụrụ na ịdị serious ịmata ime underground na underground check. Ọ na-agwụrụ na ọ bụ ihe niile jiri obodo oyibo nwere sense. Na most people jiri abroad na ha ekwe ka abroad a ga through them. Mugu juru ebe ahụ. Ọ mugu a si ebe a, onye si Nigeria ebe a wee jee obodo oyibo
wee nọrọ ebe a na-ebugharị flag na-akọgheri ya a na-akọgheri. Ọ dị ka onye isi ọ dị ya mma? Ọ ezigbo original muguru, original nya mugu. Nwoke ibe gị kwuru okwu, ịchọ ịchụgharịba ya na ị nidiri pụta n'iru akwụkwọ. A na-akwụ ụgwọ, anwe ndị a na-akpọ private investigators, ịkpọọ ha gị na ha kpaa, ịkwụ afọ ụgwọ sifa ga-achọ ọrụ gị onye dị ona, fa chọọ ọrụ gị efi nid wee pikchọ nye ha, hapụzie ka esi chọta ya. Ke ka gọọmenti si wee chọta Nnamdi Kanu na Kenya? A sị gị chọọ na ị ga-achọta, kụọ aka na a ga-emepelụ gị ụzọ. So ọ bụrụ na ị chọrọ oge a chọrọ Nnamdi Kanu, achọghị ya jebe UK, achọghị ya jebe Amerịka, ama ebe a ga-ewe achụgo ese ma anụnọ agwa ha nọ na Kenya, achọrọ ya jee Kenya gaa burie. So otu ị nọ na UK eju ese, ọ bụ na demand nọ na Amerịka, agwaghị nọ na Amerịka, isi na UK a baa flight jee Amerịka ma apa, ị ga-enye ya $500,000. Onye ọbụla ga-enye gị ya ekwuchazie $500,000 magharị 500,000 naira. Gịnị bụ 500,000 naira ka mmadụ ga-eji wee ya nye gị information? Ị ka asị 500 million ka nwa ego dị man na ndụ ka ị tụọ ya akpụkpọ ka mfu. Mma eje kpọrọ ya, kpọtara gị ya n'ọfịs gị na UK na London ebe ahụ ị nọ, mma kpọtara gị ya sị gị na ya ebe ị ga-etigbu nwa ya okpoko dịka gị? Ọ ba hapụrụ gị na nwoke a na ring ya kụgbu nwa ya, isi ya nụnwa na ọma agha isi ya n'ọnụ ọma agha ata nko isi ya nwanne nke ya agaala. Nwoke efuru bụ ọnya, nwoke efu emewala obi. Nwanne gekwa ntị, o nwekwara ọfọ bụ na mmadụ na-agọlụ mmadụ ọbụla ọfọ ọjọọ. O nwere ife bụ na ị na-ekwu, ọ bụrụ na ị na-ekwugide mmadụ, ihe niile efuru mere n'ala Igbo, o wee bụ na iso wee ka na-ekwu uchu mmụọ. Ọfọ na-agụrụ bụ na this kind thing na ị ga-ewitness ya na be nna gị. Ise, gekwa ntị, mma gọkwara gị dị ọfọ ọzọ. Ajụzina m ajụ ya na-ege ntị. Na mmadụ ka ebu, ekwesịghị inwe sensị na mmadụ na-ekwu okwu ige ntị ka ị mara ihe ọ na-ekwu. Ọ bụrụ na ị nọ kpọọ onwe gị IPOB ma ọ na ịkpọrọ onwe gị freedom fighter, ihe sọ gị kpọọ onwe gị, i wee ka na-epush after ka ihe niile a mere n'ala Igbo. Ya nna gwa bụ na ihe niile a mere n'ala Igbo ya eme na be nna gị. Ebe ọ bụ na ọ na-adị gị mma na ị na-alaiki pains, ị na-alaiki ịfụ ndị mmadụ ka ha na-ebe akwa, ị ga-experience ya na be nna gị. Simple. Ọ bụkwa na ịghọta ya kama ihe eje misquote o ma ife nkwu bụ, ọ bụrụ na after ka ihe niile a mere n'ala Igbo mesịrị n'ala Igbo, i wee ka na-akọkwa akụkọ ahụ again. A sị m ka ihe niile a mere n'ala Igbo ka eme ya experience na be nna gị. So tie ise ka o mezuo na ndụ gị. Daalụ ọgwụna. So na mmadụ pụtakwuo ihe bụ uche, that man ị na-afụ, ọ bụrụ na ị chọrọ ịma more about him, jee na nke Kesh ọlụ ka ifebe Kesh kwuru okwu about that man, post o vidio oge mamụ ya nwụrụ. Ịda mamụ ya ọpapịa, the guy na-abịa akwamozu a, o bu more than 50 vehicles security wee nata akwamozu a wee bịa kwa mamụ ya. And nwanne m amekwana ka ya sị na ị marọ na ka ị na-emekwana my network n'abalị ya. What is going on? I don't understand. A sị na ị marọ nwanne etu esi akwa ozu n'ala Igbo because of ndị na-asị na ha na-achọ freedom. Na ọ bụrụ na ị chọrọ ịkwa mama gị, ị ga setụlụ ndị a, ị ga-enyefe ego setụlụ ọfa, i were date n'aka fa, dị akwamozu ga-ebido, afa kpọpelu gị ụzọ. Ọ nakwara akụ 2 o'clock, akwasigokwa ozu 3 o'clock, ị gafee 3 o'clock, ndị bịara akwamozu a ụnafa bụzikwe high risk n'ala Igbo. Ana m achọ ịgwa gị na this thing men n'ala Igbo melụ na some people ga nie mama afa na Ọnịcha, some ga nie mama afa different places, ụfọdụ ka enyi mafa na Enugu.
enirozi mmafa na be nnafa. Many families lose their houses agbali ọkụ. The man eje fu video the man agba abịa ọkụ. Ịghọtago? So nwoke ahụ efuru bụ o bu ọnya n'obi, emekali ọnya, o nwere pains. And I'm getting a front through pain with that man because he married Hemelian. You don't know. Obulu pain ni na we pata we kwuo okwu a we bido we rant ba kpobia kwube si kpotara ya ka igbuo ka ime nka. So kedu oge eji wee mee ya ọ bụrụ tradition n'ala Igbo na onye ọbụla ngini ya nwere disagreement, onye ọbụla na-ekwetara n'ihe ikwuru na ogbugbu ka a ga-egbu onye ahụ. Ajụjụ ka njụ, kedu oge emere ya ọ bụrụ law ma ọ bụrụ culture ndị Igbo na mgbe ọbụla gị na nwanne gị ma nwanna gị nwere disagreement na the next thing bụ ogbugbu, onye ka a ga-egbu, onye the right? Ọ bụ na gị nwa the right, ya nwa afro gị na the right, why enyezighị that so power ka igbuo ya? Isie n'azụ jee gbuo onye ahụ, igbucha onye ahụ pụtakwa dịkwa proud na-ekwukwe na-asịkwa onye ọzọ na omekwa na ị ga-egbu ya. So such ihe ndụ ahụ ị na-ebi ka mmadụ ga-enesi anya so gị na na-asị gị anya gị jisi ike. Nwanne m ma mmiri zuru na ana ṅụkọ. Enwe ihe mere n'ala Igbo a na-ekwu ọsụ ọkwa maka na ebe niile aka amụtụ na dan na ọkwa maka na ebe niile aka amụtụ na dan. Ị ga-ebuzi moto fia gaa Enugu, ị ga-ebu moto fia gaa Nnewi, ị ga-ebu moto gaa anywhere. By this time 3 years ago, ụkwụ na-apụta ilo n'ala Igbo. So ana m achọ ịjụ gị nwa na-achọ freedom, gị nwa na-achọ Biafra, etu ebe niile dị kịta ọ na-elaikiri ya? Ọ na-elaikiri ya? Kpoto mkpomkpom ahụ ịgbalụ ka ị gbachara ya ka okeke jechara amị, kedu boot ya? Kedu ihe ị gainụ? Kedu ihe ị mere achieve? Ị nwetaziri Biafra gị ahụ? Isi mmechi anya m daalụ. Onye na-achọ ebe ọ na-eje ya nwaanyị wee sị ya ka afụkwa ya kịta kịta a narị achọbụ ihe mmemme anya m wee sị mmechi anya m. Daalụ nna. So kedu ihe ị mere achieve? Akwefugo na o nwere ihe ime nwere achieve. Ọ bụ ngwazie gị kịta na o nwere ihe ime na achieve, ị ga-ewe iwe? Ọ bụrụ na ihe a na-eweli iwe, ife ị ga-ene na bụ ife o kwuru ọ bụ eziokwu. Did I achieve anything or not? O nwere ihe mere achieve? Aga na Igbo nwee ihe afro na ihe aka imere achieve. Ọ bụrụ na o nwee ihe imere achieve, ka ihe na-anụziri ọgụ. Now for onye na-asị what are you saying, gee ntị ọfụma ka ịnụ what I'm saying, because anọgo ekwu na m okwu ebe a for 2 minutes plus na mana o nwee ofu ihe ịghọtara ka m mee ya ka ọ dị clear to you. Mmadụ si ntinye glaasị, onye ọzọ si mkpupu. Ma ọ bụrụ na gị na-akwụrụ m ụgwọ m ji atachi ọsa, i wee na-agwa mkpunye mkpupu, ị chọrọ ikpu na-ageenụ ntị. Nwanna ahụ kwuru okwu wee sị na ọ bụrụ na egbuo Nnamdi Kanu na ebe niile ga-ajụ oyi. Ana ọ bụrụ na ọjọọ kwuo, ọ sị na icheki ya from 2021 oge eji wee kpụrụ Nnamdi Kanu na the thing na-eme like this, ọ na-agbago na-agbatu mana since eji sentence ya na ị na-anya na ị ga-afụ na ife niile edrọpụrụ. Ka anyị jedebegodi ebe a, rapụgodi ikwu ka egbuo onye egbuo. Achọrọ m ịjụgo nwanne m, since ya ha sentence Nnamdi Kanu jee ruo kịta, ihe a na-eme n'ala Igbo ọ na-aga n'iru ka ọ drop significantly? Mmadụ kwuo okwu before condemn onye ahụ, cheki ihe onye ahụ kwuru ma ọ bụ eziokwu. Ọ bụrụ weda ma ọ bụ ngị ka a na-agwa ma ọ bụ na ọgagụ ka a na-agwa. Na mmadụ bụ ọgaghị emere onye ahụ na ọ dị 100%, na mmadụ bụ ọgaghị emere ya ka ọ bụrụ cent. Even Father Tansi self with ihe niile o mere ọ bụ 1 cent today. So ka ihe na-emezi unu. Ajụjụ a ga-ajụ bụ since ya esi wee
convict Nnamdi Kanu kpee ya ikpe since ahụ eji wee convict ye Simon Ekpa wee tụọ ya nga ihe niile a na-eme n'ala Igbo ọ dropụrụ ka ọ nọ dropụrụ is a simple question na ọ dropụ ma na ọ dropụrụ na ọ na-emekwa. Now ka anyị na-ekene ndị DOS oge emere sit at home DOS si ka scrap ọnya mgbe anyị tibere mkpusi scrap ọnya DOS ka scrap ọnya ụfọdụ n'ime unu jụrụ ajụ because na Simon Ekpa sị mba na ya ga-ege okwu onye eji eji na-egekwa ntị maka ndị na-amụrụ ebe okwu bido na ya nwa bụ Simon Ekpa ama ege ntị nara instruction from Nnamdi Kanu because na aka ji eji n'ime na Biafra must go on this that ọ na-aga n'iru odo onye ọbụla anya na Simon Ekpa bụzi ọkpụkpụ gbadoziri IPOB n'onu ma DOS flotuo nke ya kpọọ ya autopilot ụfọdụ people agbapụta from IPOB join ya na nke anyị wee n'anya wee fụ mpiti na-ekwe a na-akpụ ya the good one anyị wee tụgharịa wee sị ndị IPOB ọ bụ na afụ gị ya kwanyụ na-eru gị ya eche na unu fil onwe ya ga-emenwu unu ihe ngwa na onye abụzi the good one Sai Baba the good one mana due to na ndị IPOB most of them no get sense ha ma ihe a na-akpọ sarcasm ịpụtachiri ya sị mana no we know when you were supporting ndị agbara ọgwụ ebe n'isi the same ihe niile ahụ nụ gbagharịchiri ala anya emenata sit at home ọkwa sit at home endigona onye ka ị strangulatri gọọmenti ka onwegwu ka ị mere government is government you cannot force the hands of government imechakwaziri ihe niile a today ibend ya na down DOS ya na-eme ihe niile ha na-eme mgbe a na-agwa ha na ihe niile abụ scam DOS niile ọkwa ha ncha ka emeziri kịta tinyezie ha n'ọnọdụ ifele walụ ndị ọzọ replace efa onye ahụ ha na-agbara mbọ a ka nọkwa n'ime replace ha no appreciation nothing to show na ndị a bụ ndị holduru ma organization since ma anọ ya tinye ha to total shame. The same persons will go and serve the zoo and return in shame. Ndị niile savụziri ya bụ Biafra ọkwa ha na return zi in shame na because na anyị na-ama ọkụzi ha na etu ha si ma ọkụ people filuo nọ ha bụ ejesi ọgwụ ihe niile ahụ ikoro kogide under Nnamdi Kanu anyị nele anya na-agwaghị n'ụzọ aga n'ihe ị na-eje ị na-eko unu dị whiter than white unu bụ ejesi ọgwụ ihe niile ahụ unu gbagharịchara emesịrị dismiss discharge unu ncha niile ị na-ewe eji discharge unu replace unu with onye a na-amara onye ọ bụ unu end ya na up in shame ka unu end up in shame unu end up in shame. Ndị niile akpụrụ onwe ha dị directorate na ndị otu na-akọzi unu enwe na faction na unu ga-remain na DOS unu aka unu ma ndị nke a nọ na nke ha so enweziri double DOS double D a na-achọ freedom fighter kwen kwezuon the freedom fighters anya na-ene unu ka ifunu kunu si enweta nya freedom na-ene n'unu no strategy no plan A nwụrụ anwụ no plan B bunch of noise makers na-eme mkpọtụ yara ndị a no strategy nwa nke ma na-ebe a ka a ga-eje mara ihe anyị ekwu ọ bụ ịda agba n'enu ma imeba due consultation na grassroots meet stakeholders onwe ndị ji ana Igbo
nwa nke ime nwere na-eme mkpọtụ na-agbagharị na streeti echi a na-aga ozu ndị mmadụ ọnụ ma mgbe eji wee gbube ndị mmadụ n'ala Igbo n'ova nkọgheri na-agbagbusa ndị mmadụ a na-ekwugheri ofu onye nọkọtakwa ebe ọ nọ nwanye Biafra is coming, onye nọkọtakwa Biafra is coming, onye nọkọtakwa Biafra is coming, is coming, is coming, is coming, a na-ịma na ihe niile na-abụ scam. This guy na wee nọrọ ebe ọ nọ na-akpọ nọmba. Oge m na-agwa unu na problem anyị nwere n'ala Igbo a bụ ndị anọsi abroad, ndị jobless, no ha tiri anyị na problem a unu eche na egwuregwu ọkwụ na ha afịa. Nwanne m ọ bụ na mmadụ ọ bụ na nwanne gị mere statement ị na-ala ikro ị bụrụ na ịbụ onye isi kpakọrọ ọnụ ịchọ ime vidiyo anụwa vidiyo ị ga na-eme bụ ọ bụ asị ije kpụta ya ka egbuo. Nwanne na okwu ikwuru adịrọkwanụ mma n'ebe a na-eche ebe a na-agwa odo anya na ada eche ose dị ya n'etu isi kwuo okwu a na life nwanne anyị ga-adịkwa in danger. Mana onye anyị na-ekwu okwu a esendịrọ weda ma life onye ọ dị in danger mana ọ dịrọ in danger because na ịma ihe e mere ya nwa because of okwu onye a kwuru n'ọnụ. Agwa even na Bible ọ dị si na the tongue so na the smallest member na this body mana o nwere that power to set the whole body ablaze, to set a country ablaze. Ihe anụwa. So ọ bụrụ na ịkpụrụ onwe gị a leader, before you utter a word, ị ga-ata ilegha, ị ga-ata okwu ahụ eze, taa anya eze ọfụma before ikwuo. Nnamdi Kanu is one person na-amara ekwu okwu. Okwube ha na data mbịa n'isi ọ na-ekwu ifugodu ka anyị ya ga-adị ọ na-ekwu na-aba ọ dịka onye ka ị na-abalụ onwe ọ na-eselụ gị ya maka na ịgụrụ akwụkwọ. Anyị bụ ndị Igbo anyị ejizi Igbo kpaa nkata okwu dị aṅa a ga-ezochi ma ezochi ikwuo ya bụwam sụọ ya n'English maka na ịgụrụ akwụkwọ esụpịa maka ọ gị bụ supreme leader ikwuo na onye ọbụla esi ọ na-anụrụ ikwuo nke na-adịrọ mma onwe onye ga-atụ ibi ya mbọsị ya nna ihe nna ya ukwu akwụ ọ nwekwa aka okwu adị iyetago nna ka anyị netakwanụ nke a na onwe ka ọ dị ndị ọnụ na-eru n'okwu so si gwakwa na ọ gaghị ya na okwu adịrọ mma ihe ekwu ya because no nọ under command and control. Nyanwa bụzi Adolf Hitler, nya bụ nke North Korea, okwu ya bụ final, onwe onye ya etiri ọnụ nobody. Ọgwakwu oge na ya nwere the power na ifu onye ọ chọrọ ka ọ dị ndụ ga-adị ndụ, ọ chọrọ ka ọ nwụọ ga-nwụọ. Ị na-afụ na a na-egbusi ndị mmadụ n'ala Igbo, many things a na-eme ihe ga-ajụ ọnya na-egbu ndị mmadụ. Mba, ọ mụ na-egbu ha. Any group ọbụla na-abụrọ gọọmenti fọmụrụ ya na-egekwa ntị. Any group ọbụla na-abụrọ gọọmenti fọmụrụ ya and nke nwa ị na-enechala ya udoga ya na-enwelụ act na Nigeria na-cover both non-governmental organization ma non-profitable organizations ma ndị otu a na-erejista irejista ya under Corporate Affairs Commission. It legally binded before you now carry out anything. Na nke ga adịrọ registered odogo ga ya na ihe abụkwa illegal na government can come at you at any time. Mmadụ afọmụọ ya nye gị power, i were the power na kpụrụ n'ime ọhịa buru egbe nọrọ bute egbe ahụ na-aba mba every day na-ekwu ihe ị ga-eme na-ekwu now imegide gị ihe a gọọmenti ewere bịa fọ gị nwa ihe na-ekwuzi na bụ okwu iko nsọ. Ọ gọọmenti gburu iko nsọ ọkwa ya, it doesn't matter ma ọ bụ federal ka steeti gburu ya. Nnamdi Kanu na-ewe baa akwa wee kwuo sị na ya ga-eji isi mmadụ 20,000 na 20 ya ga-eji isi mmadụ 2,000 wee nie iko nsọ. Okwu ahụ o kwuru ọ gbagha agba na ntị, it's nothing to you. Ịjụzi onwe gị ebe ka esi enweta isi ya, isi onye ka eji ya eme ya.
ọ bụ stop talking what you don't know. Ihe na-ekwu nke ọbụla na-abụrụ eziokwu ikwuo na Nnamdị ekwuru okwu a. Nnamdị o kwuru na ya ga-eji isi mmadụ 2000 wee nie onye akọ na okwuru ya is a simple thing. Ihe anyị na-eme ebe a bụ nke na-abụrụ eziokwu ikwuo na o kwuru nka. O kwuru na ya ga-eji isi mmadụ 2000 wee nie iko nsọ ka na okwuru ya. So ọ bụ na o kwuru ya ekwu. One, okay, you see, I haven't heard that, my brother. When I go near, only I see no bad here before. What fancy about those things? Some people now put a just no na bamba na corner for nothing. When the mobile is no by a can go no kuria, and the one the mother na go no kuria. I don't make we are make it up. They have okwu no you see more than 2,000 heads. Can gauge you when ye console. So the question bụ isi onye mana mụ na gị na-anọ ebe ọ na-asị na nne ya nwụrụ na nne ya nwụrụ. Isi ndị nke ahụ ọka isi ndị nke ọzọ anwụsịrị. O nwere onye isi ya dị iche na Naịjirịa. O nwere onye adị mma iji isi nke ya wee nie mmadụ. Onye ekwuo nọ isi mmadụ 2000 okwu ahụ emetụ ọgụ. N'ozi na mmadụ si onye a kwuru okwu a na ya chọrọ isi nke ya nya ka iji wee sisi kpọta ya ka egbuo nwaanyị o ji wee kwuo okwu a na-asọpọtụ ya na okwuru okwu a n'egodo ajụjụ ị na-ajụ mana onye kwuru na ya ga-eji isi mmadụ 2000 wee nie onye ahụ dị free. Ọ bụrụ na emere gị chief justice ọ ihe a ka ị ga-ekpe enye gị that position ka ị bụrụ lawyer magistrate na court ebutere gị ụdị ikpe a gịnị ka ị ekwu? Anyị na-emekwa n'ihe mgbe ụfọdụ ka anyị na-eche echiche na onye abụ onye isi ga-eme anya ka ọ bụrụzie na ọ dị 100% right. Nke bụ can you tell us where and when? Nwoke ma ọ bụrụ na ị nọ ndụ ị na-ekwu ka onye na-anọrọ ndụ ma ọ dị nọ n'ịntanet sef ọ dị ị na-eme exist na this century. Nke bụ where and when ị chọrọ ka akpọọlụ gị the voice na what for you na-egodi ife ị na-akọ ị na-emekwa exist yo. I tell you, voice note ya dị na everywhere na ị na-ajụ ụdị ajụjụ a where and when nekwe mmadụ na-ajụ ihe dị everywhere. Ngwa ebe ọ bụ na ị dọrọ awe ka m jụọ gị nwa ị ga-asị na ịma oge Nnamdị Kanụ si na onye ọbụla oge ọ sị na ya bụrụ onye Igbo na ya bụ onye Biafra na ya bụrụ onye Igbo na onye ọbụla mere onwe identify as Igbo ga-efelu na anything ọbụla ị na-achọ ime wee were afọ Igbo na-eme ya na ife a na ị ga-efelu lele ịnụrụ ya ka ọ na ịnụrụ ya. Nke a ka nna ajụzi gị na-esi yes because you want to know. Nke a m jụrụ gị na ịnụrụ mgbe Nnamdị kwuru ya ka ọ na ịnụrụ mgbe o kwuru ya. Ọ sị na ya bụrụ onye Igbo nke bụ iselai bụ na okwu a okwuru na ya bụrụ onye Igbo. Okay, afụgo m that na there is no point mụ nwe nachi abaje na-atụpụrụ n'ọnụ ihe mma kpọọ ụnụ abụọ na-abụ ụmụ bingo ụmụ busu ụsụ so na onye nna anụrụ ọgụ sef ụnụ ama ya onye nna abịa agbachitere ọgụ ụnụ ama onye ọgba ọfụma. Otu akụ unu si anụ nya pụta na-egbu onwe unu for nothing ịpụta ị na-eme ka ndị kọntrị anụnwa Vietnam na-abụ a na-egosi anyị war film mgbe ahụ ha na-abịa like this agbagide ha ncha gbaa ha ncha niile anọkọtakwa ịfụkwa batalion ọzọ ebe ha anaghị akụ ndị okpu ata na okpu random ha ekwuru okwa na-abịa onwe onye ga-asị ka ya pamgodo ofu ebe mara ihe na-eme ha ncha niile ekwuru okwa bịa etu aka ụnụ dị onwe any of you gasị nna ya ka ya belegodo ebelụ mara ife na-eme etu aka ụnụ dị ụnụ ncha niile ya ka eji wee na-enwe apụtasị na egbusiri ndị mmadụ na mkpọ asị ụnụ bịaba na Owerri onye ekwuru ojebe onwe onye ga-ajụ ajụjụ na mmadụ dị ndụ na-anọchitere Nnamdị Kanụ ọgụ si na ya mahọ na Nnamdị Kanụ okwu ji ọnụ ya wee kwuo na ya bụrụ onye Igbo na ya bụ onye Biafra na any human being ọbụla ji afa ndị Igbo wee mee biznes ma ọ na-claim na ya bụ onye Igbo na ihe ọbụla onye a na-etinye aka ga-abụ failure. Onye ndị anụnwa sị na ha anụ ya ndị a claim na ha anụwa mgbe Nnamdị Kanụ sị
na ya ga-eji isi mmadụ 2000 wee kwa iko nsọ, and these same people na ga-eklem kwa na afa anụrụ mgbe Nnamdi Kanu sị na onye ọbụla afụrụ yi uniform ma polisi ma amị na Biafra land si gbagbuo ya. Ị ga-eklem kwa na ịnụ nke ahụ. So ka ihe ị nụziri, what do you know about Nnamdi Kanu? It shows na onwe anything ịma concerning your leader. Ya ka iji threaten somebody na-aba mba sị kpụta ya ka egbuo ya. Ọ bụrụ na mmadụ kwuo okwu against Nnamdi Kanu, ekwesịghị ịnụ ọgụ, because na ihe Nnamdi Kanu kwuru n'isi ndị mmadụ dị too much. Ọ na-akparị ndị mmadụ, na-akpọ onye ọbụla iyi. Ọ na-akpọ onye ọbụla iyi. Onweghị respect for anybody. Ma ndị igwe ọhaneze ka ọ kpọrọ ọhaneze ndị ochi. Ịnụrụ ya na Adara Ike kwere mmadụ titọrịa ya. Ike kwere mmadụ abụọ onye Abia steeti. Ike kwere mmadụ abụrụ gọvanọ, just a senator. Mana gọvanọ Abia steeti bụ Okezi Ikpeazụ, ịma na ya bụ the worst governor ever. O nwere ihe o mere ya, ọ da akọ ya ọnụ, ọ challenge ya, ọ kparịghị ya one day, confront am. Onwa mbọsị anyị nụrụ no election na-abịa, ebe ya anụdebe no election na Anambra, ebe ike ya na-adị bụ na Anambra, elu ha na Anambra no election. Mana ị na-ene anya ka o bido na steeti nke ya bụ Abia, ụkwụ nara azụ, onwe ofu mkpụrụ ụzọ dị ebe ahụ, onweghị any development bata na Abia steeti throughout 8 years Okezi Ikpeazụ. Nyanwa si na that steeti, onweghị ka o si chaa gọvanọ ya ọkụ, onweghị any attack, no confrontation, nothing. As na close your mouth, you are lying. Onwe nke ifil na ntụlasị n'ime point ya out ka ifele na-eme ụlọ ebe a. Ịghọtago? Now, ebe ọ bụ na nke ahụ bụ asị, na ihe niile ahụ bụ asị, nke akwa anyị ga-amakwa ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. As onye Biafra ịbụ, ị na-achọrọ anything with the zoo government, zoo Nigeria, onwe ihe gbasara gị na zoo, ị chọghị anything with zoo. O mekiri sense, achọrọ nke ịza ama ajụjụ a, o mekiri sense ngị nwa bụ onye Biafra ijeje gbaa onye Biafra ibe gị akwụkwọ na zoo? Ana m ajụ gị onye Biafra na onye na-anọchitere Nnamdi Kanu ọgụ, ka ọ na-enu na Nnamdi Kanu gbara Lọlọ Chimezie akwụkwọ 500.2 billion naira, ọ bụkwa 0.2 billion Biafran pounds. Ị na-anụ ihe m na-agwa gị? 500.2 billion, ọ bụkwa Kuwait, no. 500.2 billion naira ego ndị zoo. So nwanne, ana m ajụ gị, hapụ Gumi, anyị na-ekwuzi okwu Gumi, nke anyị na-ekwu okwu ya na-abụ, o kwesịrị ka onye Biafra jee gbaa onye Biafra akwụkwọ na court of zoo? Achọrọ ka ịza ajụjụ a. Ihe azanwụzi dị ajụ, ọ bụrụgo nonsense, mana ihe dere noises na-ede ya ọfụma, ma anyị were ya na screen phone ga-adịrọ mma. Ihe m jụrụ ogo simple question, o kwesịrị na onye Biafra na-enwere anything to do with zoo, na-achọrọ politics zoo, na-achọrọ ihe ọbụla na zoo? Cheta ihe Nnamdi Kanu kwuru na court, ọ sị n'ikpe ọbụla a na-decide na this court is total nonsense, no rubbish. Omotocho, you don't know law. Omotocho, you don't know law. Ihe a zoo ka ezi o mekiri sense na onye Biafra ibe onye Biafra ga-akparị ya okunie chọsi ebe ọ ga-agba ya akwụkwọ, ọ bụrụ na zoo. So ndị Biafra, ọnụ maka nna ajụ ajụ a. Ọkwa na onye a na-ame ya ka nna ajụ okwu, ma ọ bụkwa na ịbụ Biafra supporter na ebe a, ebe ị ga-akaba arụ bụ ịza anyị ajụjụ a. Ọ dị right? Ọ bụ ihe ọma? Ọ bụ na n'inwe na faith to go back that court eji gba mmadụ akwụkwọ na-abụrụ onye Yoruba,
na-abụrụ onye Awụsa bụrụ onye Biafra ibe gị ka ị nechere anya jebe ebe o gosi na gradually na align bagokwa onwe gị with Nigerian zunu ị na-akọ ụwa zuru ike mere ya akọ ya ọnụ. Nnamdi Kanu si ụwa zuru ike step aside na ya ga-enye Biafra in 18 months from 2012. 18 months a mere lapse na 2014. Amebe ka obi tie deadline anwụrụ ya n'elu tie ya n'ime na 2015. Ọ pụta na 2017 gba ọsọ na Israel resurface edia kwe nkwa na 2019 na Biafra ga-abịa. 2019 aga inokom aba lockdown 2020 anyị enwetakwa ya pụta 2021 cha ewe nwụrụ ya dị ya because eche ya iwetaziri tin eche gị weta ya gọọmenti ya nwụrụ disentin ọ ya mere onye eze Jizọs onye eze gwa anyị ndị buru ugwu gwa anyị esi anyị nọ mgbe fụcha gọva onye eze Jizọs elekwa na ndị si ndị buru ndị a ọsị anyị nọ mgbe ọfụcha gọvanọ anyị nọ na-enefu gọvanọ ewee chọta ya achọta bịa buruzie ya eburu witi ndị agụ na-eche mba buru ya efuziri ebe ọ endri up. etu a ka onye nka a na-eche ya ka onye anyị Biafra nye anyị Biafra nye anyị ọ nọ n'elu na onye anya gọọmenti jee buruzie ya eburu ngwa bịa na-ada aghọta ihe a na-eme nke esi ya na onye eze bụ ofu ihe na agba ọfụcha gọvanọ wee gwa anyị ihe ọga kwuo ya kịta ka anyị ghọta nke na-eme eme ka anyị ma ka anyị si eme ọ mgbe ya fụcha gọvanọ na ọfụcha ọ nọ n'elu ka ọfụcha gọvanọ ya wee bịakwutezi ya bịa ngwa bịa ka anyị fụ na ọ dị ọsọ. etu a ka onye nke anyị sikwa anyị nkwa na ọ ya enye anyị ya echegide ya chee ya gọọmenti enwerezi aka anyị akpụta ya akpụta ịghọtago. So ọ bụrụ na ị nọ ebe a asị onye Igbo achọrọ m ka anytime ọbụla because ọ dị enough mmadụ ebe akwa ihe mere n'ala Igbo o metụtara every part of Igbo land. O nwere two ways kwesị iji wee na-ene dati n'anya. In one way ị ga-afụ ya na onwelu ndị be anyị ndị take advantage na mine resources n'ala Igbo somewhere welu insecurity na-achụfusi ndị be anyị ọkwanụ no state sponsored ka e wee ghasasịa economy ndị Igbo ka e disorganize ya destabilize ya ka anyị nwee ike gbakwa ọsọ na chigha back to Lagos je build ba Lagos and some other places. Etu a ka nsi enye ya anya because afọ am ka onye Igbo nwere sense akọọla akụkọ ihe mere na 1970 67 to 70 ihe agụọ mere ndị Igbo ka kwachi ọkọ si wee gbusisi ụmụnne anyị ihe ike mere ndị Igbo etu ndị amị si wee wakpo anyị gbuo anyị ka egburu gịnị sisi ego ndị Igbo nye onye ọbụla 20 pounds regardless of ego na inwe na bank demote officers niile ma ndị civil servant onye ọbụla nachigha back to square one. Iwe fụcha all these things iwe nọrọ ọkwa after 40 years after 30 years or thereabout was ya 40 years abịatakwa na be nna gị ahụ ndị amị nụkwa abịakwara not quite long ago esoro maka gị nwa na-abatakwa na the region a na-waste blood na-agbagbu ndị mmadụ ịkakwa obi n'ọlụ kwudokwa si ihe nwa na-eme ya na-eme a na-agbalisibu ụnụ na-atụ bọmbụ na-egbu chọpa ha na-abịa ndị amị niile a na-abịa akpọghị operation python dance akpọghị ya operation egwu eke akpọghị ichiwa anọ egwu eke ahụ na-agba isi na-ada ịtọ na-akọla anyị akụkọ Fulani everyday nwudekwa n'ofu Fulani ya ka anyị were nke a nwụrụgodo akọ ka etichi godo ọ bụrụ na ị nwudere ofu tụọ onye akpụkpọ ọ bụrụ sọ skeleton ịgba transport sendị alahịa ndị ahụ ebe ọ dị chi ọnọ ebe a ka osi itinye na J5 bụ na alahịa ebe a ka ha fụ na skeleton ka ebunatara okwu enwe iru no action nothing. May believe no when they na sponsor that thing ka agasasi ya n'Igbo
ka anyị nachiga back to etu adị mbụ because anything dị possible because otu ị nọ ị ga-agwa m na ọsịsọ mmanụ ka afro n'ala Igbo ị ga-agwa m na enwezi ihe ọzọ dị n'ala Igbo na ọsịsọ mmanụ a na-ediscover si lithium na ụmụ ihe dị iche iche n'ugwu Hausa ị na-agwa na ọnwa nke ediscover nwụrụ na be anyị ka be anyị nwa si wee bụrụzi ya n'ọkpọ nkụ ediscover godoro mmanụ ebe a sinsi mgbe a na-ediscover any other place ị na-agwazi m na ọsụsọ mmanụ ka Chukwu nyere anyị enwere ike ụmụ gasị other things a na-achọrọ ka anyị malụ a na-agbalịsi ihe a were mbọsị Monde na transport ya out achọghị ka anyị malụ mebi achọghị ka anyị malụ a na-eme ya onye Igbo kwesịrị isi one a na ọ na-atụgharị uche si na ihe agba akwa aka maka na ọgbara aka ịkwesịrị ịma na ọgbara aka a na-egbu young men breadwinners 20-something years 30-something years men kpatabagoro ego na-agbasi moto asị gị na-ekidnapụ ị na-afụsị moto n'ụzọ asị na akịta ka ebula onye ọbụla efuru na-agba RS 350 bụ somebody nọ in his 30s. Yes, ọ bụrụ na ọ baa na 40s ị mara na ọgbago oke moto before ọ banyezi before ogo nka ịghọtago onye nọ 40s ya enweghị ike ibute ego ọfụ gbara jebe iji ego dị moto ọ dị possible young guy feel na wee ya ka na awụ anụ ụdị moto a ka ị ga na-afụsị fụ na young souls ka a na-egbu ha nwanne no touch you ị na-eme na onye isi gosi na onye isi gosi gịnị ka anyị na-achọ ihe ahụ karịrị isi mmadụ nke egbu ka ndị niile witness ya na eme ịkọta ya mgbe ọ na ntị ha sị nwanne m na nga akọkwa n'akụkọ a and some of you anụba ọgụ ọgụ a hapụrụ gị na onye anụbanụ o nwere ọgụ nkịtị gị na mmadụ ya apịrị ọgụ nkịtị gị na mmadụ ya anọgide onwe onye gboro unu gị nwa ya na-ayọ ayịyọ si biko si gbuo ọgụ a ị na-ayọ biko si gbuo ọgụ a Ojukwu mere training na amị bụrụ kọnel na amị megidere ike gwu ọgba ọsọ ọ mana ọ gbaghị ọsọ anwụchie ya gbuo ya a gwara ya sị awa ọgba ọsọ kama ọ ga-asọrenda ọ dị nke eme ya bụ na mmadụ sọrenda bụ na ike agwụna biko si nele anya sektọs niile na-ada asị gị na ọka adaana Hausa abatago ọka bifo eji bata ebe a kapchọgo n'Enugu kapchọ abagana Mụtara Mohammed na mkpọ ebe a ka mụ na ya metiri na mkpọ hia abụzi Asaba ka a na-ekwu were Asaba were Ọnịcha Oguta na-ewe etu a na-agbada na-akapchọ everywhere odoge anya na ana Igbo agwụna na Philip Emeagwali na-agwa gị that near the 14 years mgbe a conscript ya to army ya bụrụ a soldier no training as at that time o nwere onye na-enye gị egbe osisi ka eji wee na-akụziri osisi ebe ka ifuru egbe bụ na onwe ka esi wee attack ya Nigerian soldiers gbuo ha anata nwe ha egbe bife egbe erughị aka ya enyechagonu ndị ọzọ nu chenji si elu ndị gbagotego na age ma afọ ngị nwa osisi ka unu ga-eji ihe a na-asị na agha try ndị a for war crime onwe onye tryịrị Nigerian soldiers for war crime ha committed war crime here no mercy ịma na onye amị ọbụla edisarm na-eji izi egbe need egbe ịgbagbuo ya war crime mana ha si ona anya jide ndị be anyị agwarisi onye ọbụla ndị esendrọ ha mere anyị ihe niile so ụmụnne anyị ma ndị papa anyị zi jechara dị amị nata ikwute okwu amị ikwute okwu ọgụ ebe ha nọ ihe bụ na ha dị etighị ihe bụ na eji ha gbagotegoro ha ya emenwuzi ifu nọt ha ya aghụghị aka n'anya ndị afụrụ ịwa na edorozi ebe na-asị na 1967 abụkwa akịta o nwere ihe ị nwụrụ kedu ihe ị nwụrụ ị ga-eji ya challenge ndị a sovereign government must ally with other countries ọ dịghị ka eme ebutere gị ngwa ọgụ ka plen ga-ebu ya wee bịa etu anyị na-efi na edi sophisticated gọọmenti nke a dịkwu ha na UK nọ UK bụ ndị nwe dis Nigeria
all their enterprise is their business. Erere Nigeria mmadụ egori ya, o nwere company egori ya, gold from gold to yene elere ya ele, ndị egori ọ bụrụ their business. Ebe a na-agbakasị arụ. Mgbe ha nụrụ nke mbụ, ha na-asọplai Nigeria ngwa ọgụ. O nwere onye furu UN kwuo n'okwu ya ruo taa, iproburu ya na UN ka ị ma na ịgụrụ akwụkwọ na ị na-awa anya too much na ị na-agbaka, jee bido kesi gị aha ebe a. Ihe ga-eji wee bido dị kesi na kwesịrị inye ndị Igbo their right, that 20 pounds enyere ha dịrị enough, na ga-enye ha compensation for that thing. After all, na-ekwuru okwu 3 R's: reconstruction, reintegration and rehabilitation. Na o nwere nke emere implement. Inwe kesi buji ya na UN efe ihe ị na-ekpe, mana ime nwa anyị nọrọ ebe a na-eme mkpọtụ oge ọbụla. So ụmụnne gị niile anwụrụ mgbe ahụ, onwa nke ebe ikwu nwere okwu ya. Gịnị ka ị na-amagharịzi? Onwe ihe nwụrụ, you don't have anything. Let's say it here today, ka ị na mmiri ga-esi ije buo ngwa ọgụ, ka ị na mmiri ya agba dị ngwa kọntena ahụ, ebe ka o esi agafe ebe ekwe kịta esi mara ndị otu Asari Dokuba mere nke Asari. So Asari ka ị na-atụ ụjọ. Asari si Rivers steeti bata n'Imo steeti nye ụnụ ọsọ, ka ihe na-emeziri mkpọtụ. O gosiri onwe ihe ụnụchi. Asari Dokuba na boys ya ka ị na-atụ ụjọ na ha na-eme nke a na-eme nke. Ụnụ nwa asịsị na ụnụ nọ n'ime ọhịa, ụnụ ataki nwa ha ka anyị nwere onwe anyị n'aka Asari. Ifu na ụnụ bụ sọ ọnụ kunu nwe nwe ihe, ụnụ enwe anything, no defense mechanism, everything bụ zero. Ọnụ chọ oji ọnụ. And ị ga-ala ike ka agwa gị ya na onwe ihe echi. Onwe ihe echi. Ekwe Asari Dokuba na vice Asari Dokuba. Ọ bụrụ na Asari Dokuba nwere boys ga-esi nwu Rivers steeti na kingdom ya edi abalị wee jegide wee bata n'Imo nwuo ground na-enye gị ọsọ, ọ ka ịghọta na onwe ihe ị ga-emenwu. Siso ya nwa Tompolo, ọ bụzie na Tompolo join na wee bịa ọ ya bụ na anyị akwakọrọ ngwongwo anyị naba Bini. Ọ Bini ka anyị ana ị na-eme mkpọtụ kweta na onwe ihe eche, kweta ị na-eme mkpọtụ ka ị mebisie nke gị. Nwa mkpụrụ ụlọ na-abụ a na-eto alụtara n'ala Igbo ka ị chọrọ ka emebisie. Nekwa ndị niile na-esi ugwu Hausa ma Yoruba land na-abịa Ọnịcha, na-abịa Aba na-azụ ngwa ahịa, une were kpoto mkpomkpom chụfusie ha. Ndị Hausa ebidozie kịta na-emezi importation jee China ka ịfụ ha na ha na-ebu ego abịazi ahịa. Kone ndị luzuru, Igbo luzuru, because na na-atụzi ngwa ahịa na Kano. Ha jee na Kano egori ya dia, ndị na-abịa ba abịazi. Ụmụ Ishekiri anụnwa, Urobo, Bini, Uromi, nke ebe a na-akpụ ya ma ndị Igba nke niile na-abịabu ahịa ebe ha da-abịazi. Ihe ha nọzi bụ wee bilu kpọọ Lagos etiri ha ngwa ahịa, because na-abịa ebe agba ahịa egbe. Onye ndị eluzuru anyị nwa eche mụ ihe na-ekwu si Asaba kịta na-eje head bridge, ị na-anya n'aka ekpe before God is good ka ị ga-afọ dịka edegbe motos. Ị na-anya ka ịfụ na ebe a na ọchọtụ gị ada na okolozu gị ada, mana ebe a bụ ebe ndị be ha na-elodu ngwa ahịa bifo ha bịasị Ọnịcha zụọ ahịa. Ebe a ka na onye ọkada buru ngwongwo na ngwa ebe ahụ elodu o buru na-ana ya chọtụrụ ya daa. Unu ejisi ike gbuo ikonomi unu che na onye ka unu na-eme. Na you do yourself. Onye gbakọ utie ọlahụ na ana a na-apịala ụlọ ọmụ nna kwụsị na destin unu na-eme, kwụsị na ya. onye ogenuziri last ụmụnne anyị ji ego agbasi ọsọ n'ala Igbo gbanazie Lagos, ịpụta echi na-aba na ha jere na-edevelop Lagos. Chukwu kpọkwa agha ọkụ. Ọ bụ ha nke ha rụrụ arụ kụnụ gbasiri ọkụ ebe ụfọdụ kụnụ jidere buru ha buba n'ime ọhịa. Ihe a na ebe ị nọ na-ataksị mmadụ na-agụ ego ọ na ọ ga-enye gị nke iji bụrụ na onye asị who will you be.
ka ihe ejikwa ego na ya weta asị gịnị ọ nọ na agụ a na-anụ agụ Biafra nke na onye na-anụ ọgụ ahịa ọmazikwe mgbe e bidoro ọgụ ị na-anụ ọgụ ihe niile ebughị ọgụ ị nụrụ how many years bụ ewu inu Ojukwu nụrụ nke ya 3 years fụ na mpịtị na-ekwe ozu ike achị n'aka iwe since 1999 ka ị na-anụ ụwazuru ike anụ ọfụ na ike agwụ na ya chi n'aka Nnamdị amapụta na ya nụ na ya ọnụ ọnụ aka atọ na ya nke nwa bụ onye na-anọ na-enwe ya ewere nwayọ bụ onwe gị mmiri weba n'ụlọ fesie laif ịkọ atụrụ na-akọgheri ndị anọsi abroad ha ga-eti ihu na ha egbughị ịma anụ ihe some of them chọrọ otu a ha nagoro n'iyi dị ya ka isoro kwuo ha naanị iyi ịnere ebe a na-afụsị ha na Facebook iche na onwere nke nwere ihe ọ na-eme enwekwa ihe ha na-eme di ya mụ na-agwa gị ya ha dị 100 ebe ahụ ndị na-afụsị n'ihu akwụkwọ na-eme mkpọtụ Biafra ha dị 100 so ihe na-erinwu nri ọnụ ebe a bụ sọ 5 putuo kọlụ ọ bụrụ ile putuo kọlụ most of them onwe nke nwụrụ akwụkwọ aduru ka ha jisi ha ji ihe anụnwa wee na-azara afa wee na-anara aduro di ya mana ihe ama ha jighị wee na-eme agbazuru ahịa agbagbuzie ndị mmadụ ebe a ka ọ bụrụ na nọọ egbe a ka a na-agba nọọ ya ka ha ji efu na-asị a na-asị di ya ka e wee nye aduro ụnụ ahịa ama na tụpụrụsie n'ime Naijiria tụpụrụsie ebe a na-achọ ka emepe ya anyị na-ezuzugharị na ndị be anyị na ebe na ha na-eduga edu e nwere nchọ ka nkọwa alụgụ taa anụ were okwu a nnachi gwa gị na busu ọkụbara busu bụ just a normal animal busu bụ a normal animal mana onye jiri na-ego busu o gokwara ya asa animal mana o nwere purpose busu abụ ka ọ na-achụrụ ya oke n'ụlọ mana o jikwa ya bụrụ na o nwezi uru ọzọ busu bara ya mana o nwere the major purpose o jigo ya mana ịba n'ụlọ ya afụkwa na nkịta na ya efu busu ifukwa ewu fụ ya mana each one nwere purpose ọ na-asa ndị anụnwa rekruturu na o nwere purpose ị na-asa avụrụ ha mana ịma iche na gị na ya kwụ asịrị bụ normal animal like onye o nwere purpose each of you na-asa avụrụ ndị a nke nwe eji gbazuo ahịa ihe na-asa avụrụ ha bụ ha jiri wee na-anara aduro di ya ọ sị ya bụrụ APC na sponsor ya and not send you ha sponsor bịa ọ bụghị hybrid APC na sponsor insecurity nke gị nwa na sponsor ị na sponsor ọgụ Biafra ọkwa ya n'obe ọgụ ọ mmadụ ya gwa so ndị anụnwa jiru na-agbazuru ahịa you don't know ha che na with you na their situation ga-change ka o ji aduru ahụ gịnị ka ọ na-eme ebe ahụ erie nri ṅụọ mmanya ka ọ na-ada nọ na abroad ma ịma na iji iku nwa ma nwaanyị ji iku nwụọ ị nataba ị ga-anọ ka amụ ọzọ ị ga-anataba amụkwa ọzọ kpọọ gị ije ya ka eji ama onye ma ihe ụfọdụ nsị a si na South Africa pụọ ụfọdụ batara in shame na after how many years ụfọdụ jos gbado anya wee n'oge si ka ha chenji maka na ikwesịrị ịna-anya ma amụ ya ihe anụnwa ụkwụ ya na-apị ma mkpụrụ ọ dịkwa ya most of these people like this guy efuru mkpụghebere ọnụ na-akọghere ihe ọ na-akọghere o kwuru $500,000 ọ bụrụ na onye a bụ guy gbaa okwu $500,000 o kwechiri after na onwe onye maka ọra ihetego ka eteke ya serious die ga-amapụ ya ume ozugbo tie $500,000 n'ime obie ọ ka na-eche na 500,000 bụ ego ọ ma na 500,000 eji ego eji wee gbaa alaba na Asaba ebe a sịsọ nkwụ na abụọ ka ị ga-ego na tebụl 500,000 etie ọ na bụ 500,000 nke ya iji eme ọnụ efu na mgbe anụmanụ a na-ekwu okwu a hapụrụ Naijiria bụ over 15 years ago oge 500,000 nwụrụ level
ọ bụrụ na onye a nwere projekti o ji n'aka Naijiria, ọ ga-ama na 500,000 abụghị ego, ọ bụghị eji abara gịzi taa. Pure ka m na-agwa gị, ọ street lord na-agwa gị okwu. Ọmụ ego na na-ele simenti, how many bags of simenti ka ị ga-ego 500,000 aga? Simenti bụrụ 12,000 naira, simenti 12,000 naira, 50 bags of ego, ọ bụ igo 50 bags na brag. So ọ bụ anụ ya ka eji ego na-enye. Mgbe Nnamdi Kanu tiri bounty n'isi Kafia, ọkwa 100 million naira ka o tiri, 100 million. At least ịnugoro 100 million eme ụnyala gịnị 500,000 na-eru 1 million naira, ka ị wee ghọta na ọ bụ onye ọbụla na-ekwu okwu n'iru akwụkwọ a ka ị ga-etake serious. Na some of them onwe achịchị ha ji, some of them anataba ebe a in the past. Ọ kwesịrị ịmara na 500,000 ego iji agba tiketi anata ka ego gị. Ngị nwaanyị ejebizi take risk ka ije nyogasịba gịnị ka 500,000 a ga-asọvụ nwụrụ echi itinye bounty welite aka. So onye abụ okooko ka ọ bụ otu agege bred dị mmiri wee maa ya, etu a ka anụmanụ a dị. O nwee onye ọ bụ etu a ka ụnụ ncha niile si eme mkpọtụ nke pụta iche na o nwere ihe ọchị. Ma ndị kpụrụ onwe ha ndị DOS oge a na-eme ya na ịnesi ihe a na-eyi kootu, ọ bụkwa suit. Onwe a nke ị ga-afụ n'ime ha ogoro Turkey suit ma Italian suit, ọ dị possible. Ebe ka ọ fụrụ ego ji ego nke ifuru yie kootu kpụsịa isi pọnkụ mgbe ochie dịsịa ka ndị agadi ekwe nke a na-afụsị na Amerịka. Onwe nke ya afọ dị sharp n'anya. Agwa na ihe na-eme ahụ jonki ndị na-eke eko, ihe na-aka akụkọ Biafra, ndị na-eke eko, I swear. Some of them enwe ụlọ, some of them ada alahụ n'ụlọ. Ị na-ekwu ụdị nke ụfọdụ Naijiria na-asị na enwe ihe ị na-akọ. Agba na obodo ndị na-alahụsị na streeti chifo na otu ojekwa ụgwọ ọgụ ahụ butuo akpịa chenjikwa akwa chịrịkwa nke o chenjiri wee kwa ebe a ma toothbrush ya, toothpaste ya, ma pantị ma ihe niile adị n'ime akpa obu. Kọndọm ọ lafụrụ alafọ dịkwa ebe ahụ. Ka ha si ala abụ n'ime paakị a ha na-ala ahụ onwe nwa achawo nwoke ozije ya ọkwụrụ ka ebe na-eyinye ya ego isi ebe a wefe amụ edochara ejekwa konji egbukwuo. Ịre anụ ka a na-asị gị na dịga na jere itiri. Gịnị ka ọ ji ime n'itiri? Nne ya nọ n'itiri ka nne ya nọ n'itiri. Ịmụ ya na-eme n'itiri. Itiri bụ ebe a na-etiri kọ. As if not talk reasonably and reality. Ihe a na-ekwu abụghị reality. O nwe ndị na-alahụ n'ilo. Mgbe a chọrọ ịghọta ihe bụ reasonable ha. So o nwe ndị fụrụ na-alahụ n'ilo n'Italy. O nwe ndị na-afụ na-alahụ n'ilo na US. Ka nghọta ihe bụ ịkpọrọ reality ya. O na reality bụ na most of ihe niile fụrụ na-eme mkpọtụ a. Na ụfọdụ enwe ụlọ. Ụfọdụ adịghị eriju afọ. Ụfọdụ enwe ụlọ. Na-ewe n'iwe. Kenny Young. Nah. Okay. I hope we only gonna watch him on profile. So I like in the fact na email acknowledge na ndị Igbo gba loss. Anyị gba loss n'ihe niile anyị je. So onye Igbo ọbụla ekwesịghị ọpụta at this point ka ọ ka dị violence
ma ọ dị violent ekwute okwu ị na-aba onye ka ị na-abara ị na-eme ya ka ọ ya bụ Nnamdi Kanu pụta echi ka ọ kpọọ gị ezigbo mmadụ iche na ọmụ onye ịbụ ọ bụrụ na o so na-adọmpụ ndị DOS onye ka ị bụkwanụ ihe bụ ndị o ji agbazuo ahịa onwe ha any regard for you iwe ndị DOS bụ na ọ kweghọ a condemn Simon Ekpa na activities ya niile ihe niile ọ na-eme na ọ kweghị a condemn ya na ọ na-support ya indirectly ọ bụ na ha nwa na fight ya onye nke a na-eko ikpe onye achị ịdị submissive ọchị ịdị loyal to them kama o breakie their distance break rank with them bụrụzie faction nke ya na ọla onwe ya doctor some people here still you couldn't condemn the guy afụzi oke na ọ dịkwazi ka gị na ndị ọlụbago aha ma all the deals niile ma mgbe a sị signed sealed and delivered 2019 we will never forget it na ama eme election of 2 days to election apụtasị na ihe niile adịgo sorted signed sealed and delivered uneche na anyị bụ mkpa ha na anyị bụ anyị amara ihe who say men no dey men dey ya he feel na ịma o nwekwa ndị ọzọ mụ ya ịghọtago o nwere ndị ọzọ mụ ya na onye ka ị na-aghọrị ihe dị n'ahịa ịma ndị ọzọ mụ ya na ọ bụrụ na DOS wit mbọ niile ha gbara ya na osio na-ame ha abandon gị nwa na ebe a na ya na-akọ mmadụ ọnụ na-ese okwu na-akpali onwe iche na onye amaghị iche na o nwere ihe o ji ga-eme nweghị uru ịbagharịa I dey tell you thank you iyi agwa ndị gị na ha na-arụkọ ọrụ ndị na-arụrụ gị ọrụ bụ etu a ka isi wee dọmpụ ha Nnamdi Kanu ahụ ị na-ene anya iche na onye iche na ọ bụ ka ọ bụ jụọ onwe gị ajụjụ lawyers niile akpọtara ya sinsi kedu nke ya na ya ka nọ onweghị ofu mkpụrụ lọya ọ rigadịrị nke a ta echi ịchụọ nke a bịakwa ịchụọ ịhayata nke ịchụọ o cheghị agwa agụ something uche gị kwesịrị ịgwa gị ihe ijọs na-efologharị mmadụ blindly ihe ibu bụ mkpi ọjọọ ha na Biafra ọnwụ Biafra ị na-egbu onwe gị ka ị mechara ihe niile a na-agwa gị na ikunye n'ọzi gị chọziri iji aka gị jee difendi onwe gị ị na-eji aka gị difendi onwe gị as who as lawyer ebu lawyer ihe niile abụghị ha katara n'anya ihe mmadụ jiri gụọ 5 years gụchaa pụta jee law school wee bido practice be ka ngị nwa na-etinyere isi for one day na-echere anya ọ dịghị ka ị ga-eme nwe ọ bịa bụrụ a high profile case ịfụ na mmiri na-eri i discharge onye ọbụla ekwu ngị ji aka gị kpọchaa key witnesses ịkpọrọ gọvanọ ndị Rivers steeti ịkpọ gọvanọ nka kpọọ onye nka kpọsịa ndị a niile ha ịkpọrọ Rotimi Amaechi kpọcha ihe niile a ndị niile anyị kpọcha na ha ga a na-emezighị ka enta defense gị esi na a ga-enye gị written gịnị na a ga-enye gị ha ka gị dee ya written what abụzi ebe a ka i bidoro aka ya megide gị adjournment for you megide adjournment nwoke kwuo na onye ọbụla na ikpe asaịn nyere ya na ya chọrọ ime ihe gbasara kesi ya onye makwa ihe ọbụla ọ ga-eme ya kpọba witness ndị DSS ụnụ mara ndị ụnụ na-akpọ kpọbanụ ha nkịta nke echi kwadonu na ya chọrọ speed up this matter na ya alị okwu dị since 2021 na ya chọrọ ka ya finish this matter nke nwazi na onwe gị esi aka iwere n'oge range bụ onwe gị ana na-awụfa gosighị political solution pride ekweghị nganga because na-ema na ije political solution na ihe o mean bụ na ị ga-denounce anything Biafra ị ga-denounce ya kwuo na aka ga-adịzi ya n'ozikwe one Nigeria eju na ihe eme ya ọ bụrụ na eju na ihe eme ya then ịmara na ị ga-aha ya ka ọ bịa stand against the state ikpepụta nwa onwe gị chap ikpepụta nwa onwe gị ijebe nga ije ebe ahụ na ikpepụta nwa onwe gị atụọ gị nga ị nọrọ ebe a baba sigosigo lọ n'ozu ikwubie niile ahụ kwucha
ịpụtakwazie taa kunie jebe ịgba mmadụ akwụkwọ na the same court. ife anyị ga-ajụzi bụ onye a logic na ka anyị na kedu sense anyị na-enye anya ihe niile atịrị na ka sense o mekiri after how many years iguzobe nwe ofu mkpụrụ court na zoo ha na Biafra bụ ebe dị blessed na adịrọ cost inwe law inwe court ụnụ anọrọ na-akọ akụkọ na ụnụ ekecha na steeti ke nke ma ụnụ ekepụta nwe ofu mkpụrụ court ebe ụnụ ya eje na-agba ndị Biafra akwụkwọ si n'ọnụ masị ihe ngwa isi dị ike obodo nwere chọrọ ime contribution ya ngwa ị ga-esi na TikTok wee bịa so request ya na TikTok anyị emeghị ala anyị bata ị bịa gwa anyị ihe ị chọrọ ịgwa anyị ọ bụrụ na ife na ihe Nnamdi Kanu na-eme dị mma ọ bụrụ na ife na ada agaghị kwuru okwu na okwute anya ị nwere ike inwere the right kịta pụta ọ bụgodị na Facebook ị chọrọ ịpụta request ya na m ga-akpọbata gị Sunday ya abụghị ya na-ekwu ya adụ ya ọ ga-mind your ihe anyị na-ekwu okwu ya bụ fact nke ihe bụ onye gwara na ọ bụ biznes m ka nne m ị na-eme mind your gịnị ka ịma bụ biznes m ọ biznes m ka efuru m na-eme ha oke ịma ya bụ journalism ọ my business ka m na-eme ị nwekwara sense ị bịa na biznes mmadụ na-asị ọ ga-mind your business onye anya nke ebikwe ọ bụrụ m ọ ga-eme gị invite nọ ịchọọ ịbata ịfụrụ ebe esi ya request ya ịbata ekene gị Nnamdi nwanne m ka nke na-eme Cynthia ka ije Mirabel you are not trying all the messages I sent to you you did not even respond to them I just deleted all of them why are you like that it's unfair of you. This is one thing about Nigerians that I so much I don't like it. You guys, you neglect people. You guys, you undermine people. It's so bad. So bad. So bad. Yo, I'm not saying. Is there anything you have to say? If you don't have anything to say, we have to shut down. We are all voting Obi, that's for sure. Every one of us, we are going for Peter Obi. He's our own candidate. He's all we've got. And there's nothing anybody can do about it. Okay? Who is Fear Floppy? Fear Floppy. Yo, my temperature just made me afraid. I was frightened by, even up until now, my network is still not stable. Let me see. But I would have preferred you request via TikTok, but nevertheless, let's see. Pius, I've accepted you. Okay. And then we'll go Gaddafi. You too. I don't know why it's not accepted. Are you there? Did you see that? Oh, you don't care about Obi. If you don't care about Obi, go ahead and vote Tinubu. It's nothing. We are not fighting. If you love Tinubu, vote him. It's your choice. It's your right to vote whoever you want. Nobody will talk you out of it. Go ahead and vote him. As for me, Obi all the way. It's as simple as that. I'm tired of suffering. Yes. We were buying fuel at 1.170 a few days ago. Just yesterday, they pushed it back to 1.3. Imagine that. Buying fuel 1,300 again. And there's no money. If you come to Asabana, everywhere is dry. On your own park, you go motor, you don't get to see all these big cars anymore. Who has money to fuel the cars? No money. Everywhere is dry. People are not.
every not stand still because of who is Obi. Go ahead, vote whoever you want to vote. It's none of our business. It's your choice. Vote him. We all suffer it. First 4 years, look at us. Many their belongings, they sold their properties. Huh? Some people have sold their cars, some sold their land. The land they managed to buy a few years ago, they've sold them just to maintain life. And you are here telling me you vote Tinubu. Go and vote him. Vote him. Who cares? All he tells you is that they are doing roads. Are we here for roads? Road, where you keep borrowing. You keep borrowing money. It's not as if it's money we have already. You keep borrowing. What's the essence of, why are you borrowing all this money? You borrow. You borrow money to build roads. So what's happening to our own money? Nonsense. Somebody who doesn't even know anything. Somebody who lacks clue. When Tinubu was the governor of Lagos State, do you know how they tax people every day? Now what tax? Everything email tax. AJ Nkete tax. Atokwasa Bridge tax. Miliezo tax. Everything tax. Now why you? You're too early now. Why you telling me that they have? What do you think Obi can do differently? The system is the problem. Yes, the system is the problem. But one can stand up and change the system. You can change the system. You can format the system if you are smart enough. It takes one to do it. Tinubu says he wish there's something he can do. He doesn't know anything. Somebody somewhere knows what to do. We must give him a chance to see what he can do. When he was Anambra State governor, he did something. So how much more now? He can still do more. So there is always the best among the worst. So let's vote him. We have seen 4 years of Tinubu. So let's see another 4 years of Peter Obi. They are both Southerners. You get it? Okay. The person that requested here couldn't show up. It's all right. So we got nobody here. It's okay. So we have to conclude now. We are on conclusion now. We have been here for 2 hours plus now. All right. So ndị na-aba mba si kpọta onye kwuru okwu na Kanu ka egbuo ya si mịa nka ama na after ka ị gecha this program na inwego a different mindset now. Emelụ gị indoctrinate and ihe anyị na-achọ bụ ka anyị kpopụ ihe a n'isi gị ka reset ya gị ka ichebekwa ya iche like a normal human being. Malụ that now we stand to gain a lot in Nigeria than this your mirage Biafra. Ka abụgodo eziokwu kwụ ọtọ. As it stands now, inwe right everywhere na Nigeria na-emere onwe business. Each inwe shop 100 na Lagos ị ga-enwe ya. Because as we speak, ndị Igbo nọsịkwa na Lagos na-emere onwe ha their businesses na-live fine. Onwe onye nọ ebe ahụ na-ajụ ya passport kedu adịrị kedu nke mba. Ọ bụ na take one advantage of the size of this country. I wonder if you get take one advantage. Enye go Biafra. Back here je kpọkọtasịa multinational companies bubatasị ha na Igbo. Gịnị ka ị nwụrụ sọ mmanụ bụ sọ ofu ndị ka ị ga na-elesi ya. So ofu ndị ka ị ga na-elesi ya. Kedu ihe ọzọ ị nwe? So ihe na-eflow, ihe mere ego ji eflow na Nigeria abụ asịsọ na mmanụ. E nwere other places Nigeria si enwe. Nigeria nwekwa other mineral resources. Nigeria na-ebupụkwa timba. Ihe a na-ebupụ na Nigeria ikwere nne if you don't know. So ihe na-enyekwa the country ego yiri nne ikwesịrị na-ata apụrụ n'ime ya. Ebe kịta limit ya onwe gị. And ihe ị ga-eji ya ama na ọ dịghị possible ka ihu na ị ga-enwe ya bụ. Ị ga-abịanwu kịta ekewapụ Rivers State, kewapụ Bayelsa State,
Edo steeti adịghị ya kewapụ Delta steeti abịa nye ngị nwa a sịghị na ịdị landlocked mgbe anyị baba mba na ịdịrọ landlocked this that mgbe e mere ihe Biafra bụ Eastern Nigeria comprising today's Cross River, Akwa Ibom, Bayelsa, Rivers, Delta ihe a niile nọ n'ime that Eastern region mgbe a hazara datin kịta enwere na South South etiwapụghị ya ka ịfụ na enweghịzi possibility coming back. Ndị nke ị na-claim na gị na ha bụ ndị Igbo na-agwa gị na ha bụrọdụ ndị Igbo gị kọrọ ife agbago ndị ụlọ na-ebu na-agbagharị ha ka esi na ịbụ onye Igbo ị na-ama obi akwa na-aba afa gị asị na afịa Chukwu ha ka esi na ịbụ onye Igbo sị gị na ya bụrụ onye Igbo ị na-agbagharị ọ gị ga-emenwuzi achieve again you no go fit. Ojukwu gwakwuru gị forget ihe a na ọ dịghịzi achievable. Ndị okenye agwa gị rapụ ihe a igwe mbazuru ike agba echiva azịghị rapụ ife ọkwa dịka Igbo kwụva ndị adachiri ebe a niile ka emuvu ọkwa dike ahụ ọkwa ọchịrị after the civil war ọkwa dike emechara abụrụ gọvanọ of Anambra State under Nigeria na Third Republic bụrụ gọvanọ serve on Nigeria. Ojukwu ahụ mechara ihe a chighata azụ bịa contest yourself for presidency under MPN nke after this party ndị Hausa self align onwe ya with them. Today nwunye Ojukwu a na-asa afụ na this present APC government nye nwa kwesịrị ka iche echiche ka mmadụ na-ekwu ka onye bupụrụ batrị ya olori gị mgbe mara ihe na ọ nke m kwuru ka ị ya anụ mana nke Nnamdị Kanụ na-ekwu ya nwa ada agbazu wee na-ekwu nke ya ị ya agwa n'inya n'ife ya Chukwu kpọkwa nne na nna gị ọkụ dị ya egbe enigwe gbagbukwe ya family dị ya egbe enigwe gbagbukwe family gị dị ya anụmanụ ekwensu anụmanụ chena ọbụla na bịa ekwu okwu ebe gaa blọkụ gị ijezi gwa nne gị na mụ kpọrọ ya iyi Chukwu bụ ọgụ ọnụ dị ya ejune nọ n'ọkụ na-agbagbu onwe ya na-asị na ya na-agbanyụsị ọkụ ọma na ọ na-ana onye Igbo anọrọ na-egbu ikọnọmi ya na-egbusisi ụmụnne ya na-emebi be nna ya sịgị na ya na-anụ ọgụ Biafra maka ihe mkpụrụ mmadụ na-abịa ihe ekiti na-apụta buba n'ime ọhịa nataghị ego iche na-enwe ihe ị na-eme ebe ka flag unu dị ka oizunu flag burutekwa na bandị tibe gbakwugharịba n'ụzọ unu adịghị emezi ya unu enwetara na Biafra pụtakwanụ buru unu flag gbagharịba n'ogologo ụzọ ka o sie na everywhere ị na-enweta Biafra ngwa ya foto asị free echi ya ma anaghị emezi meeting mad people everywhere bidokwanụ meeting coordinators unu ọnwụchana wetakwanụ ndị ọfụ coordinators ndị ọfụ unu ka na-agha US unu ghọchala DOS na-ewe bido meeting eme meeting na Mkpọ eme na Ọnịcha onye si bi village nna ya bịa Ọnịcha chefuo na Ọnịcha bụ obodo oyibo ya chefuo na Ọnịcha bụ ọrụ oyibo ọbịa isi Abakaliki gbagote Ọnịcha ebe ịchụ ego ịhapụ ego ebe ịchụ jebe meeting echi asị na-agbagbuo n'onye nka ịgba aka jekwufu na ndị amị na-agafe ije ịtụ okwute efu ha na polisi na-aga ije na-edebere ha agba agha egbe daa I want to put the word to the notice ihe niile ahụ emebere since afa dala udod Yoda what's up Ayọ̀mídé Ayọ̀mítidé Ọláyínká Ayọ̀mítidé Ayọ̀mídé akụ abịa Gaddafi mmụọ
Again, Odogum. I am in an Ah, Are you the one that watched me on Uber before? yeah, I'm up on a Are you the one that bubble. watched me across by yourself before? You are the one. I don't know who in a pool. And that's why I don't know who in a pool. You say this soap to wash your cloth, Hey, your blanket. Are you the one that washing it before? I got I work good in the do Have you washed it before by yourself? So why do you want to wash it today? It's a one. I am up on a bubble. Hey, Joy Solomon, how are you? How you doing? Now affairs. I want to buy what I know what he can cook panty. I am about the case where Jenny Henya. Oh, yeah, one I again. Echi eno na anya na ya likiri ọma mgbe o ji wee liki wezi ka ndị disconnect ya n'ike nakọta eno ebe ya na-asị anyị evu na eman anyị evu na eman 2 minutes anyị na-eme hey aka wụọ anyị nwoke ọ gaghị na anyị na-anụkwu ide but you can hear me now akwai na anụ ihe m na-ekwu na yeah, bear. Hello? Oh no, we not hear you. Can't hear you. Okay, okay. I'll deal with it now. What's that? I know your name. I know your name. I'm a charger until you ever block. When I never given name. Can you hear me now? Can you hear me now? Can you hear me now? Then on Facebook, I know your name. I was going to run and night you be a man. I am attack. Good, I never get that. Hey, which is it? Which is in Kemanita local, another which is a beer. Hunter Karen Chimobi Binacutis. Ah, why they? You see, I see you. Thank you for that. Big flex. Me and you is a big flex beef. You and me is a big flex beef. Me and you is a Casey over KJ. So when the match on can draw the cutting ever. One of your name on the edge and I about an I can engineer. Behind a co-op. Come nine in a chat other sorts. Happier. You lose your battle, you lose gear. Malum way to it well. Otherwise, they get job or could see here. You gotta go. He watch if na Ali Messi yaba Parkinson. Oh yeah, na Parkinson. Man, all Ali man undisputed world champion, heavyweight. You all Trogonogo ya na-ewe ji go pụrụ ọkpọ na-apịa mana ọ nwere mgbe oru ya nwa bịa ọ kwesịrị ka atụ ịtọ wee n'oge ring na-apịa ọkpọ coach ga-anọrọ o nwere ọkpọ a ga-apịa gị ọfụdat na ọ bụrụ na ọ tụnye na a ga-apịa gị beyond repair ọtụ ịtọ well echi n'aka elu so asị gị know when to quit ihe ị na-eme ekwesịgo igive up quit bibikwa your life. Now one day is one day. There must be a way out. Esemba na ya anwụ. Ekwenukwu na ya anwụ. Mafa South Africa. Mandela osigo na ọ na-azọ South Africa ndị Igbo. Mandela na-azọ South Africa for onye ọbụla. Both ndị India. Both ndị ọbụla. Ma many tribes nọ na South Africa. Ọ fight for onye ọbụla. Nke gị onye na onye ka ị na fight for. Sisọ nke gị ị na-ada azada afa gị na oje buru afa anyị na-amaghị ebe o si buru butere anyị
na na-ekwusịrị ya nwụ n'afọ ahụ nwa ka ọ gbasara if you want to gbuo onwe gị jee gbuo onwe gị ma mụ nwa ya eso ụwa thank you na ọya dị n'echi daalụ oke Uche Eze from USA Uche olu na mgbe ya abịa kwụta iti maka ekwụbata iti ya bụ na afa gị ya amasị ya Uche Eze nke anyị ma nke Itili ya bịa gbọọla anyị taịtị go ọ na-adị very important ya bịa gbọọla anyị taịtị biko ka o nwee ihe anyị na-aghọta ndị nọ na TikTok ọ bụrụ nnọọ na skrin ka ụnụ na-adọbụ tap nye anyị likes anyị ụnụ enyere anyị na jos gbachite anyị nkịtị na wa na wa fez nke na-eme ngwa ndị YouTube chukwu gozie unu ncha niile chukwu gozie unu anyị ga-afụkwanụ moro ya gasị good night